trendybeats.com. Yeah. The biggest thing she don't show. Upon the meta, who are the checker? Everywhere I don't show. Jagulabi, let me mess up. Over the delu, chin. Padalu, Ndike mobodo. Ndike jobodo. Over the delu, chin. Yes, Wanta na yeze, utukulani na pocheze, ifumu nigbo kwa mudede. The son of man. The son of man. Of January, Kandoba Rabu Cross Association, Website, Kafano Konya, Wangole, Connection, this prestigious organization, Rabu Brothers Association. I will not say why More music on trendybeats.com. No. Happy New Year to you all. I can make a man. Now I can listen. I can have a man that you do. Obigili, I na sige no. Again, not the Belian for one of the English cabinets. Over that, you can. I na sige no. I na sige the institution. Everyone. I didn't tell you about yes. Isn't it the kind of oh my. Please make it a man. I assume you do that no. I'm going to get it. I know who they are fools. And what about all the young, all the
No, on the money. Onye nke a ka ọ dị ọ bụ onye otụkpọ mba ọgbụgba one man show Olisa anyị na-asị anyị nnọọ onye nke m golukwelu nnọọ onye nke m golukwelu nnọọ Excellency. Well, to qualify, Excellency. Simple stands for Oraupu Brothers Association. Association in the sense that they belong to the people belong to them. Why? They care about the people. They care about the people. I heard about Oba 32 years ago. Just ask me how old am I when Oba was into existence. From the pioneer president to now. Let me first of all salute His Excellency Chief Sir Chukwuemeka Iwuchukwu, the great president of Oraupu Brothers Association. Yaburuku Iglesia Nation and Oraupu, Alhaji Nwakibie. Excellency, the pioneer ambassador, the president of Oraupu Brothers Association, OON, the artist, Chima Munzu, Odanaga. I'm for Nagani Wang, and the
anyị bụ ndị ọba anyị ewepụ ofela wee nabatara ndị ọrụ ugwu ndị ibe ọba na-agụ agụụ enweghị ihe anyị na-eme n'ọba abụghọ anyị nọ anyị atụ aro ka ọrụ ugwu esi na-aga n'ihu anyị tụọ aro ka ọrụ ugwu esi wee nọrụ n'ọnọdụ Chineke nyere ha n'ala Igbo. Ọrụ ugwu bụ obodo ọhụrụ. Ọrụ ugwu bụ obodo anyị na-anọ afa ha. Ndị agaghị akpọ ọrụ ugwu ghara ịkpọ ọrụ ugwu Brothers Association. Anyị na-asị ka anyị ghara ikwu ụgbọ ndị okwu ebe ọ bụ na anyị nwere fada n'ọnọdụ anyị ka obere anyị mere nke anyị wee mebe ihe dị n'ọdị ka anyị esechago foto anyị nọdụzigo ka anyị wee bido ọnọdụ anyị so ka anyị wetero fada anyị mikrofon ka o duo anyị na-ekpere. N'aha nna na ọma na mmụọ nsọ enyemaka anyị dị n'ahụ onye nwanyị ọsịba na anyị onye nwanyị kwadoro ndụ ọ Chineke dị gị niile ọgbọ gị na bụ ihu gị anyị ekele gị maka ndụ anyị ekele maka onyinye ka afọ ọfọ tụgara na nketa anyị onye nwanyị ekele gị maka otu anyị a ụmụ gị ndị mụrụ ọrụ wee jide mfu obi were aga maka ọdụmma ọgụgụ anyị na-arịọ ngọzi gị anyị na-arịọ ịnọnyere anyị n'ọgbakọ ka anyị nọ n'ime ụbọchị dada agọzikwa m ndị niile anyị ga-eme ka ọ wee na ọfụma uche nke Chineke atụmatụ anyị niile n'ụbọchị taa mgbakọta ọnụ anyị n'ụbọchị tata n'ọrụ maka ọdịmma na ọgụgụ na ọrụ maka ọdịmma ebe nke Chineke Amen. Ada usul Allah yang tiada ada turun ada ini ada Allah ada semua Allah Allah Rasul. Amen. Ada musim ini suara. Allah entertainment. So I don't know. I feel because I feel that before and now I say to the now we go I will not I don't know you don't find my to be I
Come here. English your phone.
na anaghị erubere obi isi nke kasị nke m na-ekpere ụlọ ogologo ndụ na ahụ isi ike ihe akwa bụ ihe enwe ọ naghị echebụla echebụlụ ọ naghị azọbụla azọbụlụ maka na unu dị anyị mkpa n'obodo a unu bụ ndị anyị ji eme ọnụ ngozi ka nna ya Chineke ka ọ na-atụkwasara unu ihe ọbụla unu na-eme ihe unu ji alacha mmanụ ka nna ya Chineke ọ gọzie ya tụrụ ime unu bụ ndị naka na atụ abịa atụ ka nna Chineke unu nwa ndị ọsọ wee na-ekwe na ndị ajọ nwa ya bụ na ajọ mmadụ ya bụ unu gwuo n'aka na na-ebute mma unu gwuo n'aka ekwu na-ebute mma ajọ mmadụ nọrọ n'ihu unu na-anọrọ n'azụ ọ nọrọ n'azụ unu na-anọrọ n'ihu ya ọ nọrọ n'ihu na ọ na-azụ na mmanụ a na-etiti maka na ọ ga-adịrị na mma ọmụmụ egwu ka mbụ na mma ya adịrị ya nkọ onye ọbụla bụrụ wee si ya na-ebe akwa anya mmiri aka ọnya n'anya onye fụrụ ụlọ wee na-agwọ nse wee na-agwa aja Chineke ana m ahụ ya ka aka nsị baa ya n'ọnụ ka aka aja baa ya n'ọnụ asị m na ụlọ ga-amụta nwa na ụlọ ga-azụ ụlọ tụchaa ụmụazị ụlọ ọtụmakwa ụlọ onye be na-ekpere na-ayọ Chineke na tata abụrụ mbọsị ndị ekwu ụlọ n'ọkwu wee na-ayị ya ka ọ gọzie unu n'ofu n'ofu na-ekwukwa na-asị ya biko nna onye obi ebela na ọjị a ka m ji n'aka gbadata n'ike na obodo onye na-alụ m ọjị a gọzie ya ka anyị taa ya ka anyị tata ndụ ka anyị tata ịhụnanya ka anyị tata ọganihu ka anyị tata mmekọta nwanne na nwanne ka anyị tata ịmụta nwa anyị mụtara amụta ibie n'aha Jizọs Kraịst onye nwe anyị nọ Emmanuel Okafor Akajiri.
iwu na anyị ndị mezuru akpa na nsapa na-akpọ anyị na-akpọlite Ogbonna ọzọ egwu the governance of Ife-Ọgụgụ Ife even now.
ya. About 36 children scholarship to university level. You I graduated. CCTV today, you know, and so many things. I'll be later again. It's a very great reminder. Then I open it tomorrow. I see him, you give what I find for you as a own contribution. It's like already more. The same way, like already off. Oh, I go off, man. You put your way out. President, thank you.
Adébájú ọ̀nà adájọ́ pẹ̀lú ilé àlejò náà àwọn ọmọ sọ ọ̀gá. About 10 years ago, about 6 years ago, Israel is the number one happy now. When you go back, I'm going to make a phone, I'm not going to So, I said to our lady, when I walk out, don't get the Aga. Tell them what I'm saying to Bajo. I'm around now. So, we see how Omega, I'm going to sign on it. I'm not going to
mind. And I bring her number. That's my dad. So, look. Laying out there, I even see it. I'm a young people. Mr. President, and even on the other cable show, we got him. We don't have a better back. We didn't have it. That material would be 2 million. Even members of Honorable Brothers Association. Look back when there is a back group. Osman in the north. Going in the broken end. I got to know that man. Young to number them. Or it was become more president. Even last time, he has started to implement it. And nobody attacked. So I don't make it. Makana, where other people, I'm going to do. Mana, them the Parayos, all that good to wear no go. So, Abraham Parayos will have no pillars. Because life will relate. Unu na bada keta. I am a pillow. Can you that's battle. Oh, yeah, he's an idea. Manuna, what are you? And I don't have it. President has done it. And they told me, no one after it's good. Rule Melon, man. Money is sad, I didn't happy. When I find that in Alma, but no matter what you're move. I'm going to be them. Father, and then when I'm so bad, was not having a today. Only 1 million. Oh, I go on. I want to read. You want to go on? Osina, and the proposal. If you know me, who's the girl? And Nanyama, who's the girl? Yes, I'm a I'm giving
wali Kenya. Why must we care? Okay, I'll say 100,000. When it is shallow, I'm going to God bless you. Okay, ladies and gentlemen, let me welcome the common arrival for our village youth. I saw the all right, Chief Chuma Ilosero, OG 500,000, Refshalo, Akashugo, OG Koloniada, St. Emmanuel Kafo, former Chief of the Community, Akashugo, 500,000, Refshalo, God bless you. Please, we are still open for business as we enjoy this wonderful meal.
isi anyị ime aga m agwụ na okwu ndụ ebe anyasị ahụ n'ebe a tata mara mmụma ndị ụka eji were ya karị onye ọba ọya ha n'udo Krismas ka anyị na-agba ọ dịghị etu a n'obodo niile dị iche iche na amaghị etu a n'ọgụgụ anyị na-ekene Chinyere n'efughị anya n'obi iji wee nwoke anyị na nke na-anyasị anụmanụ o wee na-ekwupụta ebe niile o nwere wee na-ewu wee na-ebe aṅụrị a sị na ndị ọ dị mma ọ bụrụ na anyị ka ihe nwere ihe anyị ga-eri nọba anyị maka ndị ọ na-adị mma maka nwanne na nwanne o kwesịrị ụtọ unu lekwuo anya ọtụ onye na-asị erugo tie ma unu na-ebupụta ihe o nwere aka eri o ji aka wee na-asa o mere onwe ọ bụrụ obere o wee bụrụ ibe ihe site ga-ekele ya mere obodo mmadụ ya n'obodo anya bụ obodo eze mma mkpobi onye ahụ Chineke n'ebe otu otu niile ọ na-azụ ka azụ anyị na-anyasị anụmanụ anyị na-ahụ Chineke ọ ga-abachita ndụ mgbaji ọ ga-adị anyị mma n'ahụ obodo ka anyị na-eke n'ụlọ na mkpọrọ ihu ga-agba n'ọgụgụ ọdịmma ike mmadụ n'ibe a sị na aka anyị niile arahụ n'anya onye hụrụ etinye n'obodo anyị ndị anyị nwee ike ịnọ ebe a nọ na-asị ọ na ya onye si ụlọ mmadụ edozie ma ha dị ọma ndị mmadụ ma obodo anyị wee detu a wee na-ekele onye ọbụla maka onye na-eme na-arụsị ka ọ na-agụzi onye ọbụla dịka oge esi wee dị onye ọbụla tinyere maka ọdịmma nke obodo anyị na na-arụsị ọ ga na-abụzie ahụzi ahụ mmadụ ọgbọgbọ ndị a na-etinye ka anyị na-eche ebe a na-agụzi maka ogbe nke ụmụ ike eji etinye obodo na ogbe ka o si wee dị ka a na-arụsị ebe ọ na-agụzi na nke ka obi na bagbata ebe onye njikọ na-awụchi wee na-asị na ọ ga-adị onye ọbụla mma so mma ha ejiri ndụ ọ bụrụ onye ike ịnaba wee sọ na-adị onye ọbụla ma ha bụ ndị ọsịa wee nwegharị My president, all I said was they got to my president general, I'm going to before I'm not going to
Chief Doctor Mrs. Queen. Chief Mrs. Come on. Put that one back on cow.
This is
Okechi